baby girl, dem magodi ka ife do mesi. Onowu igbo. Nwa. Idigodo okay. Kewe. Onowu kwa ni nche ejo gi. Pia mi ana. So asi no obelo keta Eke state aya ga busi nda Anambra. Ye nka takolo ndikun. Anba mi dia akọ maka dia akọ no na ekwo realities. Asira ga eme new state. And emezi ana I ga abadia. Why dey? Afiko why dey? I ga na akọkwa. Oya bụ na ị ga-eje n'ọkwa na ka amalụ ka o si adị na akwaja ịbanye di ya. Na ịbanye di ya. Mbanye di ya. Oya bụ na ife na-adịgo oke na. Emo ife m ga-emenwu na. Awa for you. So ọ bụ na ịbanye na ka ihe imenwu. Na izi mbanye di ya ife mmenwu. Ọ ife na-ajụ. Yes na. Nwa wani mana mmenwu m ife na. Iso kefe. Nwaanụ godu. Etelu ugbo etelu ose. Onye ọbụla ga-agụgodo ume akwụkwọ. Ị na-aghọta? Ma nwoke o, ma nwaanyị, ma okenye, ma ụmụ ọsọkwa bụ n'iji mkpara ị ga-abịa na Chigaba school. Ifugokwa from primary 1 ruo SS3 at least nke a bụgodo free. So nwaanyị ni reason ị ga-eji sị na ịma agụ akwụkwọ. Ọkwa ya? Eju na ịma agụ akwụkwọ ije nga. Mgbe ihe abalị m nga. Ọsị ya bụrụ na na-ekwụsịrị na SS1 ije na nga ị nọ gotọpụzie SS2 na SS3 iwepụta maka na acha nke enwe mugu ebe nnọ. Hey, na steeti m ka enwe mugu ọ dịrọ possible. Ihe marụ right gị ịmakwalị na onye gụrụ akwụkwọ ihe ịgụ akwụkwọ ịzatanwu afa ịgụ akwụkwọ ịba uru ịmara gị ka enwere afa gị na-ama atụ n'obodo cheki enyi anụ ọ na-abụrụsi mmadụ bụ adreesị obodo. Ka m na-agwa anyị na mmadụ bụ adreesị obodo. Chelekwa ọrụsị mmadụ bụ dọrọ akụnyere Ngozi Okonjo iwu ala Onowu Igbo ebu ka o si aga. O nwere na-akpọ Prọfesọ Chikobi ọ sị na mmadụ bụ adreesị obodo. Cheki enyi anụ mmadụ bụ adreesị obodo. Mmadụ bụ adreesị obodo. Agwagara mmadụ bụ adreesị obodo. N'ezie n'ekwute onye afịa. Akwa ngwagara mmadụ bụ adreesị obodo. N'ọnụ Prọfesọ Chikobi. Onowu Igbo. Ọ gị kwụsị na mmadụ bụ adreesị obodo. Ọ mmadụ bụ adreesị obodo. Ọ ya bụ Prọfesọ Chikobi. Ị na-aghọta? Mmadụ bụ adreesị obodo. Achọrọ ka ikwuo ya. Ọ mmadụ bụ adreesị obodo. Confirm. Gịnị ka a na-ekwu? $1,000 for that. MSC shop 500. Onye Orlu steeti na keepers. Ndị akwa nke ọrụ a ya wetabekwa ya ọfụma karịa. Adreesị ndị Orlu steeti. Ya ga-asịzi nke a kịta gụwa adreesị. Anambra. Ọ dịgo ka ọ ga-adị na ya bụ na-akpọ ya na. Mụ na Jaya Sas ka anyị jọs anyị nọgharịa nwa obere etogo. Enwere ebe anyị chọ ka anyị jee maakị ya etogo. Emesịa anyị ga-alụ na mana ife ọ bụ na mmesịa m ga-adọnye iru eji m mmadụ ngadụ nwa ụwa na onwe n'ifo ji wee kalịsịa maka na adị egwu na nkịtị